ada anwụ n'oge mana ọkụkọ ha afọ na bie ọkpa na dibịa ara anwụ n'oge ada anwụ n'oge mana ọkụkọ ha afọ na bie ọkụkọ ha afọ na bie n'oge gboo ịmana ihe ọkụkọ na-ebu ehika ọkụkọ ka eji achụ aja ọkụkọ ka eji alụ mmụọ ọkụkọ ka eji eje awanji ọkụkọ ka eji ejebe ọgọ ọkụkọ ka eji ana mmadụ nri ọkụkọ nke eji onwe ife a na-eme ndị mmụọ ọkụkọ na-adị ha mma hinne kama ị naghị enye ha ọkụkọ enye na ha ewu ofufe anaghị ewu ya ewetagodo ọkụkọ nwee nnọọ ihe ya na ndị mmụọ ji oge gboo ha afọ onwere ife ahịa eme ka ọkụkọ dabata na ya inu a wee sị na ọkpa na dibịa ada anwụ n'oge mana ọkụkọ ha afọ na bie ọkpa na dibịa mana o nwere na-akpa na dibịa ọchọ ọrahụ ụla ụlọ nlọ ọjọ ebe dibịa jụọ ya nlọ kekọ dị ọ chọọ ibido ọrụ ugbo nke arọ a oje ebe dibịa jee jụọ ese nwa nwaanyị chọọ ịnụ di oje ebe dibịa jee jụọ ese ọ chọọ igwu ji nke arọ a oje ebe dibịa jụọ onwe ndị na-akpa na dibịa ọ chọọ ijebe ọgụ ya ọ jụọ ese ọ chọọ ibido afọ ọfụ ọ jụọ ese ya kọ ya jụgide ese oge yi na ọ nọ be dibịa adaghị agba aka ejebe dibịa chaa ihe eje ha n'ihe akpa ọkụkọ n'aka ka ịkpa ọkụkọ ka ijiji ka iji ebu na ọcha jide ọjị ada agba n'aka afọ nwata eze na-ata inu a wee sị na onye na-ejebe dibịa ozugbo ị na-eje ndị gboo na-akpachapụrụ ndụ anya ahụ mana ife ha na-eri ma otu fa si ekwu okwu otu fa si ọdọkọtara fe jeje gbaa aja jụọ ese wee malụ ma onwe ihe na-agagharị n'isi ụmụ ya nwere ike ibidonu onwe nwa ya ahụ na-achọ ịnwụrụ onwe ọgụ ya ọya anwụ onwe onye ya bụ iji ụgwọ ka ya mara ma onye a na-abịa ibili ego ma ya akwụkwa ya ka anyị na-ejebe dibịa na-anata ọ bịazie ọkụkọ ya bụ iri na ofu dibịa ga-eri ite naanị n'ime ya ọ bụ ọkụkọ ya dị saa dibịa ga-eri isii n'ime ya ọ ya ebukwa ọnụ were na-eje dibịa ọ gbapụta onye dibịa onye ọkụ ọcha onye uyom onye ahịrịga onye abụke onwe maka ọkụkọ dị n'iche inu a wee sị n'ihe a ka ọ ya emegide n'oge na-ajụtakwa ekwesị isi jee iwu ya dibịa agwụ ya ọchụ aja afọ jee elu ya dibịa agwụ ya n'oge ọchụ aja ọ ya eme ọga ha anwụ n'oge ọ ya anwụkwa ọmanwụ n'oge ọkụkọ ya afọ bie obi pụta na-edu bi ọkụkọ na-enugharị ịbịazịa n'ọnwa ọzọ ọnwa mee ya na-abịa na ụlọ ọkụ ahụ isi ezi ọkụrụ na-eche na oriri eri chena ojiji afịa mbe dibịa ka ojiji oje na eke oje na oye oje na afọ oje na nkwọ ọkụ ahụ wee gwụ oje na dibịa ada anwụ n'oge mana ọkụ ada afọ na bie onye na-enyo ọ na-afụrụ ga isi ya na-apụta onye na-enyo na-afụrụ ga ụfọdụ eji na je enyo nwa gị chọọ ịnụ di ya nụke na-ebi eje na-agba afa ịgba afa ka nke ịmalụ ma di ya ọ bụkwa ya ọ sịghị na ọ bụrụ na nke ọzọ ikwenye agbakọ afọ ọ bụ na ọ bụ ịbakata anụ gị ụjọ abakwuo gị arụ ndị mmadụ a na-enyoka ife ga-abụ inyopụta onwere ihe ya emenwu na ya ọlọ nlọ si ha chọrọ ka akọwarị ya nlọ a ka ndị na-ya akara aka ka agbarị afa ka enenekata ụjọ abaghị ahụ ị ga-emegide ya ife inwe n'ụlọ anya adịghị ọnwụ ife ahụ ọ na-emekata obi gbe ya nkịtị ihe anọkọta ọ gafelu ọ bụ na arụ adịrọ nne gị jegotarị ọgwụ ọṅụọ ọ bụrụ ka ije gbaa afa si na ama m ihe ọtọkwa nkịtị ajụgodo ese ịgbasi afa ahụ ọ ya na-aya gaghị n'ahịa ọtụtụ mgbe ndị a na-agba afa ma gwadịghị ihe emenwu ọ gbacha afọ ka ihe egwu na-arụ hapụ ịpụta bidokwa ịgbagharị n'ibedokwa n'isi ya bụ na ihe ụfọdụ na-adị mma ifudebe ị na-edebe onwe ihe Chineke debe na ya ma mfụ anya na ya ma mma maka ya ka o ji bụrụ Chukwu anya anyị ya nwee ebe ọ na-afụdebe ije ka ịfụ karịa ihe anya chọrọ ịfụ oge ụfọdụ ịfụ nke ihe emenwu ihe dị na ya nwoke ahụ ifo mee isi gharịgharịgharị nwoke ahụ ịfụ ihe elinwuzi nri nwoke ahụ ịfụ ọnwa isi na-abịa na ya arahụzi ụla ihe ahụ bịa ụjọ ha ekwezighị ije ebi na chechi niile ka anyị na-eje na akpa na be dibịa nke bụ na dibịa na-agala ọnụ rinne dibịa ọtụtụ n'ime ha dị ekwu eziokwu ọtụtụ n'ime ha dị afụ mmụọ ndị Igbo si na na-arụ ọnwụ ya ebu dibịa n'anya dị afụ ya mmụọ
ya bụ na ịnụ a na-atụrụ ya onye na-ada anọkwata na ọ bụrụ na oje nyocha ihe ụfọdụ ya anọkwata ịbịa na-abịa eke ọsị gị jee chọpụta jee jụọ ese ka njego na nna bịa ka nye onwe ebe nje jụọ ese onwe ebe nje jụta ha eji ọga ebe ji ahụ be dibịa ajụchaza bịa mgbe jụọ dibịa ihe ya eme hapụ n'ebezi gbara ịnọ ọgụ ụfọdụ tụkwasị obi na onwe gị tụkwasị obi na onwe ifu ndị a na-agba mgba na ji mgba eri ndị a ji egwuregwu ọkpa ka akpa ịmọdụ bọọlụ na-akpa ya ndị a ji eri ha na-ejebe dibịa wee jee ịgba ya ha na-eji ya olu oyiru ife ọ gbatalụ mgbacha ya ife ọfụrụ ọwelụ ifu ha niile n'ofu ndị adịghị n'ofu ofu onye anọ n'etiti ha na-egbu pịapịapị nwere ihe ọsọ ji ebe dibịa gbaa afa ma ihe niile mana ịkwado ha kwado enyeghị ọkpụ anaghị agụta ọnụ ifu ndị a na-agba mgba ihe ọsọ ji gbaa afa ma ha akwado bịa eburu ụtụ ahụ naanị ihe dị mkpa a na-eme na ndụ mmadụ adagbatị ya n'afa onye chi ya dee n'ọya efu efu ndị Igbo sị na ọ bagodo na abụgba ede be nne ya ofuo n'ebe ahụ abụ ọtụtụ mgbe afa adịghị enye aka chacha anyị na-ekene onye zitere anyị inu a inu nke ọzọ si n'aka maazị ka a na-ayọ Ogbuọgụ ọ sị na ejuna si na ike ọsọ adịghị ya na onye menya ji apụta n'abalị mana ụmụ mmadụ dị ekwepụrụ ya ezu ike ma n'abalị nwa ifo ndị na-eje mkpa ejuna n'abalị ejuna pụta n'efi chalụ mgbada chalụ ene chalụ ewi chalụ ndị na-agba ọsọ sị ka m nwere abalị pụta na ka nzuru nwere ka udo dị ka ndị a olugwu n'abalị ifekwa ndị bụ ọkụ pụta nwụrụ mpara aka na-agaghị n'ime ọhịa sị na anyị na-achụ ejuna o nwere ebe ihe ezo ka izunahụ nsogbu ụwa o nwere isigodo nnọọ na m agaghị apụta n'ọnwa ka m kpochiodu onwe m ụzọ n'ime ụlọ na m achọghị m nsogbu ikpochego onwe ụzọ n'ime ụlọ ma sị ya apụta sị hei nọ nkwa ka arụ osisi ya acha nwe arụ na-achazi ebe edo ọ bụrụ na ịpụtaghị ezi anwụ achaghị arụ wee na-achagharị n'ime ụlọ ọkọta ndị mmadụ esi na-ezibatazi anyị chọrọ ka anyị ma mara ọdụkwa gị n'afọ ọhụrụ na-ezichacha okwu ebe ị nọ n'ime ụlọ si ka ndị apụta na apụta ka nsogbu ndị mmadụ esitazi anyị chọrọ n'ezi n'ịpụtaghọ na nke ezi eme n'ịpụtaghọzi na bịa n'ebe a na-egwuregwu afọrọ gị bịa n'ebe a na-ekiri mmụọ afọrọ gị bịa na-acha afọrọ ka ịpụtazi ebe isikwa ka ị nọrọ onwe gị n'ime ụlọ ebe apụta si na onye a na-akwụgharịka ebe ị na-apụta ndọka na-esuru gị tụọ narị mmemme na amaghị akpị nwe ike gbakwuo gị ebe ị na-aga n'ụzọ agwa na-achọ onye ọnya tagbu ị gaghị gị nọdụ adị n'ime ụlọ anọdụ ebe ahụ ka ya nọ ụlọ erekele ofu okwute si n'elu dado gị o nwere ebe ezo n'elu ụwa nzonahụ ife ọbụla na-abụ eji na ọgụ ụfọdụ ịkatazi obi pụta ikwesịrị ije afịa ije afịa kwesịrị ije ọrụ ije ọrụ ị gaghị asị ka ị nọdụ n'ime ụlọ nọ n'ike nsogbu adịghị ọrụ ọ bụrụ n'ime ụlọ ka ị nọdụ nsogbu nwa na eji na asịsị ka apụtara onwe n'abalị mgbe ọchịchị gbara ka were nwayọ gaala onwe ya ndị mmadụ ka nwa ọkụ achụ ya o nwere ndị jụ na mmadụ ya ezu ike so obodo ezigbo mmadụ ịlụ ụlọ si n'ịlụọ igbu aja na bego si olugolo nke igbukwu aja na bie iti nwa n'ụlọ akwụkwọ si onwe ya ọbakwuo na nnukwu na akwụkwọ ada nwaanyị nụọ dị ọsị na alụ eme ma olugwo ụmụ anyị na-enụcha di onweghị ife ime meta bịawo na na ụmụaka ya anụghị jọsị mme ya ọma nke ọ meta na ọ na-ata n'afọ ihe ọpụta bịazịa anyị atụkwasị obi na-eke kele ụwa na-agba mbọ bụ ya rahụla bụ ya ebinebinebine oge ya eji ọrụ ilu ọrụ oge ya ezukere izu ike ichelizi ihe fọdụ na ihe pụta na iweli otu anyị ọ dị mma okenye ga-eti eziokwu tinye nke eziokwu ndị Igbo si na asịrị wuka owu ọnwa ịtọ n'owu kazi ọ bụla ọnwa isii asịrị owuka owu ọnwa ịtọ n'afọzi ka e melụ owu ọnwa isii owu ọnwa isii n'igwe sị na anụgo m ya okechara ya anụgo m ya anụ m ya mụsa na-eje ọrụ
mbọsị anụ m ya ka na-ekwu ya mgbe anyị na-ele ihe n'afịa anụ m ya mbọsị na nta ọlụ mbọsị awụ nwaanyị bịa gwa m ya ịfụ na ị na-achọ onye ya aka ọlụ asịrị ahịa ị nụrụ ụna onye nwere anụcha gị ya asịrị ada agafe ọnwa isii na onye dịtọ n'ozuru ohi ewee nwudi ewee gbu ya ọtọ nọ na-akpụ ya na-aga n'obodo eziokwu asịkwa m ebe o si enweta ihe onye ofu ọnwa nwa na abụọ ịtọ ọsị na anụ gị oge ụfọdụ ịfụ onye ahụ akpụgharị ka ọ na-ejeziri onwe ya ọ nọtago wụcha arụ ya zuo ike ya arụ ya ṅụọ ọgwụ dịkwa mma ifujeze ka isi nakwa onye ahụ ọkwa si na onye anụgo m ya nke a sị na ozu ori mụta ka anyị wepụ na ihe na-amapụ obi nwere ife inwe elu ndị adagafe agafe asịrị ama ahịa ịma na ama ahịa aka ma nke eze ma nke ụkwụ ọ sịrị ụmụnne ya na ya pụọ ọnụ na ije a na-eje ọ beele m ọsịsọ ọ bụrụ n'ọnwa ịtọ n'ọbịa ọsịsọ ọbụla ọnwa isii ama afịa adakarị ọnwa isii ama afịa ụdị ama afịa ọsọ ya bụrụ ma nke eze ma nke aka ma nke ọba iyagide ya ahịa ọgịfe ya ya izuụka na abụọ na maọbụ izuụka ịtọ na ofu ọnwa mana onwe nke ya bịa taga ọgha aka taga ọgụ mbọ jụna ama nna ana a na-etinye ọgwụ na-etinye mmanụ tinye ya nsị ngwele na-etinye tigide ọjụna ya na-ana ọ ya gafe ọnwa isii ọ ya narịrị amaghị adagafe ọnwa isii otu a ka ọ dịkwa na nsogbu ụwa onweghị nsogbu anwụghị mgbe o ji akwụsị enwe mgbe ike nke ya mee ya amazi mgbe o ji kwụsị afọ ahụ na-ataghị ị na-aṅụ ọgwụ ya nkata ọgwụ ofu mbọsị ichefuo n'afọ akara kembụsị afọ ọta dị kwụsịrị obodo olugolo ọgwụ ịtọ kwụsị ilutazi ya mana iburu uche gị niile tinye n'ime ihe hei na nnụnụ na-abịa n'azụ be anyị ọ dịkwa ka ihe a na-eme mma ọ dịka kawara ya nwụ echi hei nekwa nnụnụ ojii ka ofefe edebe ni atọ nọ mara nke ekpo emegide oge ụfọdụ ịfụ na nkwụkwọ a na-ekele ọdachi na-akarịkwa ọdachi ụmụnne m olukwanụ ka ọ na-elu mgbe anyị ji anụ onu mgbe ị ga-eji wee kpọọ anyị n'ekwentị anyị ka anyị malụ nke inwe ị na-enye anyị tata ọbụla ịnụ ka inwe okenye ga-akọwa ọbụla ife na-agbagwoju gị anya na omenala Igbo ọbụla ife ịnụ n'asụsụ Igbo ma ọ bụ ka Igbo si ebi ndụ gbagwojuru gị anya kpọọ ka okenye gbalị elu gị ya na 08096200028 ma ọ kpọọ 09031989504 okenye tupu anyị anụ ọnụ ndị ga-akpa anyị ka njukene nke m maka na akụkọ ifo a na-atọ m ụtọ rinne na-abụ mgbe nwa nnukwu nna m ụmụ oji mgbe ahụ ọ na-akọba alụma ụmụaka a nkịta ara akọzi na akụkọ ifo nwee na-achọ ịma ife gbasara akụkọ ifo na n'Igbo maka na ife eji aka akụkọ ifo a na-abụ ka ife dịka ụmụ anụmanụ ma ọ bụ ife dịka nwee na-ajụ kedu ka amarụkwa ma ajụ ka oke o si bido ma ọ ka ndị Igbo si weli ya mgbe gboo wee gbaratazi ya na mgbe kịta ọ na-azị kpamkpam aga n'iru okenye ọ dị mgbe gboo kedu ka pasi wee mie ndị alụ na-ajụ gị akụkọ ifo nke mbụ otu o si bido nke bụ ihe mere mbe ji atara anụmanụ ọkachasị mbe akụkọ ifo a bụ ụlọ akwụkwọ ndị gboo ka ọ bụ otu esi nwee praịmarị skuul nwee kọleji nwee mahadum n'oge nke anyị akụkọ ifo a bụ mahadum ndị gboo ebe ha na-anọ azụ ụmụ ha anọdụ anyị ịma ndị gboo na-eche echiche rinne ha na-eche mi echiche eche mi anọdụ ha gbụ aka na agba na-eche echiche na-echife ha ya eme ka ụwa dị mma ife mmelụ ọkụkụ ji aga otu o si aga ife mmelụ nnụnụ ji efe n'elu ife mme azụ ji ebiri na mmiri ife mmere akpị ji agbara agba ihe mere agwọ ji eto ogologo ife mme ewu ji ebelekpa ha ife mme na ewu na-epu mpi ihe mere anọdụ ha na-eche ife anyị nọdụ gị oge nke anyị na-eche maka ego na-eche maka mma na-eche maka ụlọ na-eche maka ụgbọ anyị na-eche maka igwe anyị ndị gboo fanọdụ ha na-ekiri iju ụwa na-ekiri ife mme na mmiri na gbozosi ọ na ọkpọchi akpọba
ọkpọsịa mmiri cheta azụ ife mee nọ n'oge ọkọchị na akwụkwọ ndụ adadịkewe n'oge udu mmiri anụ m na-etie ha chekọtazi afọ ebido na-alọ ya alọ na-etinye ya ụkwụ n'aka ka o wee kwee ghọta ka o wee kwee chegharịa ka o wee kwee ụmụaka wee ghọta ọnya mmefe nọdụ afọ agbazie ofu akụkọ ka ife mmelụ azụ ji ebiri n'ime mmiri o nwere mgbe onye kere ụwa ji bịa kụziere ndị mmadụ ihe mere azụ ji ebi na mmiri mana ndị gboo enyeghị afụ na azụ adaghị ebi na mmiri iweta azụ na mmiri ọ nwụọ fanọdụ anyị kọọ akụkọ gbasara azụ ka akọ ihe mere enwe ji ebiri n'enu chukwu ihe mere ọgwụ ji etolu ogologo ihe anyị na-akọ akụ ifo ife a ya ka sinye akụzie ihe nke mbụ ọ ga-eme gị iche echiche akụzisi okwu eziokwu na ndị Igbo na-echekwa echiche okwu eziokwu na nna afụkwa agwụ mana ihe ada agbata m n'uche onye eme na agwụ enwe aka n'ụkwụ asịkwa m onye eme na aṅa nri na-esiri isi akọrọ ihe melụ mbe oge aṅa nri na mbe gbalụ mgba oge aṅa nri nyechalụ mbe aka kama mbe akwụzi ya ụgwọ ọgwụ ya ka ọkwa ya onwere aṅa nri na jie ya ebu tinye azịza n'ike tinye azịza n'obi sịkọta ya ọnụ tee ya ogiri wee nyachido ebe a ọbara na-agba efuzi ya aṅa nri ọ bụrụ na nnukwute azịza n'etiti ukwu ya na obi ya ọ na-esi isi nnọọ isi ahụ mbe ji ogiri wee nyachie maka na aṅarị nyelu mbe aka ozie mgbe mbe ga-akwụchi ya ụgwọ mbe si ya ụlọ aka iji aka nyekwologo ọgbaji aṅarị ebe a mgbe dozikwa ya si ana ngwa na medozi enyegolo gị aka aṅarị wee na-esiri isi wee lukata akọcha na-akụ isi ihe aka ihe abụkwa eziokwu ihe dị n'ihe mbụ dị na-akụ ifo na-akọcha ya ya asị nwụ na-asị ofu uche ahụ ndị gboo ji wee too inu onweghị inu ndị Igbo ga-atụ aka isi na ihe abasị maka na ha enega anya fụ otu ube na-adị were ube wee tụọ inu n'anya fụ otu agụ na-adị were agụ wee tụọ inu fụ otu okwute na-adị were okwute wee tụọ inu ndị Igbo sị na okwute bụ ahịa kama na adafụ onu eji wee bue okwute bụ ahịa iburu okwute n'isi bịa n'otu ọnche ile ya ozugbo nnukwute okwute ga ha ka ụgbọala gị mana ụgbọala ga-ebuka ifu okwute ga ha ka iburu ya n'isi wee rute otu ọncha ofu onye ekweghị ọnụ ozugbo gorie mana ka ezi onu eji wee bue okwute bụ ahịa mana afọ onu eji ebu ife anyị ma ifu nnukwute okwute ka ọ daa ihe ka okwute ọ gasị na mbụrụ ebe m na-alụ ụlọ nkịta na ya dịkwa ọpụkarị n'ụgbọ ụlọ ewe nya wee lụtọpụ ụlọ m ngwa bụ onye ka ifụ okwute bụ ahịa mana afọ onu anyị eji wee bue ime anyị fụrụ okwu bụ eziokwu onye a na-aga n'akụ ifo niile ndị gboo na ha ji agbatị uche ụmụaka ha ji awụ ụmụaka ụkwụ naanị ha ji eme ụmụaka fe eche echiche maka onye ọbụla na-adị eche echiche adịghị enwe akụ n'uche ha jikwa ama onye ka ibie mara ife akọcha akụ ife asị ka ihe nweta n'akụkọ a onye aza mgbe eke ya azụzasị efu na ihe ọza enweghị isi nwa anụ uche kọta akwado nwa arụgwa ke ute eledo nwa ele ka anyị akpị ya akpa akụkọ ifo ndị gboo ji akụzi ihe ha ji ama ọkwa ha ji atọghị uche mmadụ ha ji ewepụta amamife dị n'ime mmadụ ejikwa ya afọ ihe ifo mmelụ mbe mgbe ọ ghọrọ aghụghọ ihe ekwezi ka ọ meghị ife ifo mere di mgbe ọ rahụrụ ụra rahụfe ya oke eweje nwere ya n'aka ihe ekwezi nke rahụ ụra nke ya eme na agụ ọgụ ife ihe mere agụ mgbe ọ na-eme ya esikike wee lapụta ya ifikwa enyi ya eji aga na-akọ enyi na-eme ya buru ibu ya dị ebube ya na-aga gwogwogwo na na-atụ ya egwu mana uche atọghị ya n'isi mbe wee lapụta ya nke a na-akọ na anyị na-eme mmemme ihe ndị gboo ji akụ ifo eme ihe eji etizere anụ niile ahụ n'ime bụ onye anụ ya daba na nke a na ọ daba n'otu anụ ahụ si eme otu edi si eme edi wee onye ụla otu mbe si eme mbe onye aghụghọ otu agụ si eme agụ na-echekwado n'ike aka ya otu enyi si eme enyi na-echekwado ebube ya abịazịa n'ihe niile ndị a ewetazịa nke ya abanye n'ime akụkọ afọ ite ime ọ daba kpam kụzie ife n'ihe a chọrọ onye nụ ya si n'ezie na okenye gịnị mezi o ji wee na-efunarịzi anyị kịta ọ bụ dosa akụkọ ifo na-efunaha anyị enwere ezighị nnọọ amamife ndị gboo na-efunaha anyị ihe niile eji malụ ndị gboo na-efuna ikwu eziokwu nsọpụrụ ime nwanne ime nwanne ịlụ ụlọ inyebi mmadụ ihe
ịgba mkpu akwa ịgbakwu mkpu nwanne ọ bụrụ otu ihe na-efere ha ya ehika ihe niile ndị gboo ji biri ife anyị na-achọzi bụ ife na-ama mma na-egbuke na wo ofu izuụka ya afụzi ya ije sie ike mesị ọ gharịpụ gị ihe ọ bụ sọsọ inu na-efu na ha n'anyị akwa ifo na-efu na ha anyị ikwu eziokwu na-efu na ha anyị ime nwanne na-efu na ha anyị ibi ogologo ndụ na-efu na nkuzi anyị ili nri ndị Igbo na-efu na ha anyị nwezi onye na-agwọ maka arụ ji n'ọkụ na-esulie na-eri oge ahụ anyị rụsịa ji anyị na-akpachasị anyị akpachafọ ya unyi n'ahụ kpachapụ anya hapụ unyi na-arụ ji ị na-ata ji ezi ga na-ejite oji ezi unyi fọọ na ji kịta ife ebe a na-akpacha ji oge ụfọdụ asị na-ada arụ nne ji n'ọkụ na-ada arụ ịpụtaghị ife ebe eburu nnukwute ji hụ n'ọkụ oge gboo ịchọ iru ji erunye ji abị ji warawara oge ede kịta ịpụta n'otu ụdị ife ebe eburu nnukwute ji ka obere nwa tinye n'etiti ọkụ oghe ihe niile bụ ife ebe a na-ele ụdara na-afịa ebe a na-onwe nwa na-ajụ n'ụlọ ka data ihe a na-arịgo site na a na-arịgo ụdara nke na-eji agọta ụdara ifuko ọfụ ụdọ oge gboo ịma nri ụdara enu ili ya ụdara enu fa nwụrụ ole ihe niile ndị ife ha ji chekwaba ọ bụghị na ọtụtụ ife fa chekwaba onwe ahụkwa ihe ya emenụ na ọ bụrụ na ime ya mana oge emeghị inwe nsọpụrụ meghị inwe egwu mmeri nwere mmanụ onwe ha anaghị eme mmanụ oke mara ebe ịma ngafe mụ ibute nri ka ya elie obere nwa bute nri ka ya elie sị gị bụrụ nri ya pụọ n'ụzọ na ndị mmụọ ya etiwaghị ukwu ife a na-agwa nwa ọ bụrụ na ọ nọchi ụzọ wee lie na ndị mmụọ etiwaghị ukwu n'eziokwu kama na adịghị anọ n'ezi ezi eri nri ipụta nri n'ọdụ n'etiti ọnụ ụzọ onye ọbịa na-adazi onye eghe ori wee gafere nne ga-asị bụrụ nri apụta ụzọ ndị mmụọ etiwaghị ukwu nwa abịa otu egwu ndị mmụọ etiwa m ukwu na nnọchi ụzọ echi oburu nri acha n'akụkụ ifugo onye ndị ahụ ihe ndị anya aka onye na-eji ndị mmụọ wee kọ ọ bụrụ na ndị mmụọ na-apụtasị ma otu esi wee mana ife akọ akọ na ndị mmụọ mgbaghachi ụmụaka jee n'ukwu ụdara na mgbaghachi ịfụ ndị mmụọ na ya ụmụaka kama onye eji kọọ akọ ndị mmụọ mgbaghachi n'ukwu ụdara bụ na nne ha gawa ọrụ nna ha gawa ite nkwụ ma ọ gawa ọrụ ugbo ụmụaka apụ jebe ịchụ ụdara ha jere ịchụ ụdara ahụ ndị ntọ atọrọ ha n'ụzọ ndị okenye wee were ndị mmụọ wee kọọ akọ ụdara na ije na mgbaghachi ịchụ ụdara na ndị mmụọ ga-anwụrụ n'ukwu ụdara kọọ akọ ndị mmụọ anyị isi ịtọ a na-afụ n'ukwu ụdara fụọ ndị mmụọ nọ n'elu ụdara agụ egwu na mgbaghachi ka ụmụaka wee deje naanị ya na osi n'ụlọ ahapụ ha pụọ na ha nke pụọ dana ndị ntọ akọrọ ha akọ ndị mmụọ n'ukwu ụdara ka egwu wee baa ha anya ka unu zogologodo oge mfe a ga-ahapụ mana ndị mmụọ ya enwere anyị ndị okenye kọ ya na-amụ amụ n'obi ha mana ndị mmụọ adị ọdị ya jụrụ ụmụ ihe na ka eji azụ ụmụaka n'oge gboo wee jide ha ụmụaka na-erube isi na-atụ egwu na-emedebe ihe n'ezi nwefe kịta isi adị ha bụ alụ ọsị gị ya na-emekwa oge niile ka isi na alụ o tegoro njiji ebe ihe adị kemgbe afọ ili albe medi ya rie o nwere ihe mee gịnị na-emezi daalụ okenye ka anyị nezie n'ụmụnne anyị kpọọnụ 08096200028 ma 09031989504. Hello. Nnọọ. Daalụ ezigbo mmadụ. Kedu afọ anyị? Afọ m bụ Chinedu onye Nsụka esi m Ọnịcha kpọ Awada. Gaba n'iru na okenye na ya okenye ndewo nwa m nọ ya ọmụwa bụ onye Chiedochi Nsụka kpọba na ajụbaghị esilu na fon alụtago m ka ọ na-alụkwa adị mma nna okenye o nwere ilu gbalụmụgharị o nwere ilu na maalụ bụ nwata bụrụ m ụzọ efekezuo ya mmụọ bụrụ nwata ụzọ nwata bụrụ m ụzọ ọgbagbu onwe ya n'ọsọ mana mmụọ bụrụ nwata ụzọ efekezuo ya kedu ile a pụtara? Ọ dị mma nwata bụrụ mmụọ ụzọ ọgbagbu onwe ya n'ọsọ mmụọ na-abịa n'azụ ọ bụ na nwatakịrị asị na mmụọ ka m bụrụ mmụọ ụzọ ka m bụrụ ụzọ ana m eje bụrụ ụma ihe ka m bụrụ mmụọ ụzọ ka mmụọ na-abịa n'azụ azụ
nwa buru ibu a na-aga oge na anya n'azụ na-agba ọsọ mmụọ na-abịa oge na anya atọ n'azụ oge ụfọdụ ọ dị ka mmụọ ruo gị nso ọ na-agba oge ụfọdụ efu na-agbagide ọsọ wee ruo nkwa agbaji ebe ọ na-eje gbagide ọsọ wee ruo ụmụ oji ebe ọ na-eje gbagide ọsọ ruo afọ mkpọ ebe ọ na-eje mmụọ ewere nwayọ na-abịa n'azụ mmụọ gakọtarị ọdụbakwa azụ jekerewe ndụ mmadụ isi mmụọ bịa wule gochigata azụ nwatakịrị a ga-eche na mmụọ ka na-abịa ọ na-agba mmụọ kwụ akwụrị na-ama oji na-aga oji okirikiri nwata a na-agba ka ọ che na mmụọ na-esochi anya mmụọ ama adịlị na nwata na-aga mmụọ ama adịlị na onwe nwa na-agbalị ya ọsọ n'ihu nke ahụ nwata bụrụ mmụọ ụzọ ọgbagbu onwe na mana mmụọ bụzilo nwata ụzọ nseke bụ mgbakasị arụ ka ebe mmụọ si sị na ọ si oke ka anyị gbaga mmadụ ya afọ ya ọgbagide ọsị mmụọ ahụ hapụgo na ọgbada nwa agbalụkwa ọsọ ka ejete jefu ọgbagide na mmụọ ahụ agbada mbizo ọsọkwalụ mmụọ na-agbada ebe ọ ya afụ mmụọ nwata bụrụ mmụọ ụzọ ọgbagbu onwe n'ọsọ mmụọ bụrụ nwata ụzọ nseke bụ mgbagharị gbago gbada ka ebe mmụọ anyị si n'ọgbada ogbe nke ọzọ nwa ha gbalịgbalị chere ịtalị mgbadelu ole na mmụọ hapụgo gbagoro ka ewu osi na anya na mmụọ nke ọzọ ha ya gbagharịgide tupu ha afụ mmụọ ahụ eti ejibego n'obere oge ma apụtara na mmụọ ahụ na-akpụgo ife ewute ha ọkwara na ma wee burulu mmụọ ụzọ ya nke ọzọ na-ahapụzi ya oburu ụzọ kịta obugolu na afọ ọzọ ya mana ife ụwa bụ na nke ọbụla itile aka na ya nwere ihe na-esi ya isi ka ime ihe a n'abalị ka izuola onwe gị ike ime ya n'abalị ihe na-eso ihe mere n'abalị esowe gị isi ka ime nọ na-eyife achọkwa onye ọ na-afụ ihe m mere ka ọ dị ka ihe nzuzo dị na ya ndị ilo ga-eso bịazie ọ dị ime ya n'abalị mfe agaghị abịanwu ma isi ime ya n'abalị asị onye ọdịka ihe ọ mere nawe iji n'aka na ihe na-efi ogbu nawe na ọhụzụ teko zutere ka o ji gbuo efi ya n'abalị ofu eji oji ibi eji egbu efi gbuo nke n'abalị iji gbuo efi ya n'abalị ka ndị ilogo da-enyere gị nsogbu ka ndị ori dabịa na ka ndị mkpamkpa anụ dakpacha na anụ gị ka gị na ụmụnne gị gbuo nnọọ efi ka unu kee n'abalị ka oluechasị n'abalị ka o ji gbuo efi onye njọ mmụọ ọbịaọrụ ịyọ nke mmadụ tata o gburu efi egbu gbuo n'abalị onye jiri aka na ọ bụrụ efi a na-achọ n'ogbe nke ọzọ ihe ọ nwụrụ gbuo ọ bụ na nwata ebululu mmụọ ụzọ ọgbagbuo onwe n'ọsọ mmụọ bụrụlie ụzọ nseke ịzụ ya ahụ ebe ọ bụ na efe ụwa enweghị ebe ọ ka mfe ibu ụzọ ikpeazụ ese na ọnọdụ m dịka obere nwa ka nnọọ mma kịta na-agụ akwụkwọ a na-enye m enye n'ọka nnọọ mma karịa mma mgbe m mere tonite nrụwa ọrụ anaghị m ego ayọ ọnọdụ n'otu azụ esi ka ịnọdụ otu isi a na-enye gị enye fụ ihe na-eso onye na-enye enye mbọsị enye nyela ị gaghị eri mbọsị echeghara akwa ị gaghị eyi mbọsị enyeghị ego ụgbọala ị gaghị apụ anyị emesị enye gị mana onye na-enye gị a ga-enye gị mgbe o ji wee sị ya kparịa gị na-enye ọgwụ bụla sị na ọ dịghị na gị chere iche izu ụka na enyebeghị ya isi na ọka nnọọ maka na enye enyebeghị enye ife mkparị na-eso onye na-enye isi na ọka maka na-enye ha enye ụwa anyị na-abịa na ayọ gị ya ndị ọgọ ndị nwa dị ana ndị nna ochie ndị enyi gị ndị otu unu ndị ezu na be gị ayọkọta isi nkwa na mma na ọkọ na mma ka a na-enye enye nwa efu na ọ bụghị nke kọfele nwata bụrụ mmụọ ụzọ ọgbagbu onwe n'ọsọ mmụọ bụrụ nwatakịrị ụzọ nseke ezo ya arụ daalụ okenye alo kpọọ 08096200028 for 09031989504. Hello. No. Okay, good evening. Okay, Nara, no good evening. No, it's not Bible. Can I find that? I'm Stephen Anne. Gabanero Stephen. I bet you say above. I'm above from Onitsha. Isi Onitsha. Can I run no you but on that? Okay. Onitsha above. Gabanero. Inu choka akọwara m oge inu na-ekwu sị na ogwumaga na tinye ama ji na ọkụ na-agba ọhịa
wee hapụ ije nne na nna ya mụnyere ya n'ime ya. o magadasị na nke eji n'ọkụ na-agba agụ ọ bụghị ọfịa na-agụ ewu maka na ada nakọrọ n'ime ọfịa ebe ọ na-anọ ahụ na agụ agụ ya na ịkpa oge ụfọdụ ndị dinta na-eje eje mụnye ọkụ n'ọfịa ga-echebirizie nchi na-akụ nke ọzọ ha gbara ọsọ na-abịa ọkụ chụrụ ha na-abịa ha chebiri ha wee kụgbuo nchi ha oge ụfọdụ edi agbapụtakwuo oge ụfọdụ agwọ apụta ịmụnye ha n'ọkụ n'ọfịa anụ ọbụla nọ n'ọfịa ahụ agbagharịbazi azọ ụzọ esi wee na nke iji ewerụzie onye nwere uche ịmaghị ụzọ esi wee gba ọsọ mara ụzọ nsogbu ahụ tinye ọkụ na-echebiri ha n'akụ nke ọzọ oge ụfọdụzi anụ ndị na-apụta n'ebe ahụ ihe emenwe ihe dị na ya oge ụfọdụ agụ apụta oge ụfọdụ eke ọgba apụta ọfịawazie ngụ na-echebiri ahụ mana ọgwụ ụfọdụ kwa efe anụ ndị ihe emenwe ihe dị na ya efu nchi efu mgbada ifu ene bụ na akụgburu edebe wee bụrụ ntawa ọkụ ahụ enwezi ịmazi ihe ọ mebiri n'ime ebe ịmụnye ya ụfọdụ ịmụnye ọgba ubi mmadụ gba ubi ọka gbapịa ọka mmadụ maka ọkụ ada amanụ ebe oke dị onye nke mụnye ọ gafere ọfịa ọbanye ubi gbaa ji mmadụ gbaa ji a na-achọ igwu n'ọnwa anụnwa oge ụfọdụ ọ megide hazi ọgbawu ejuna eso na anụ ị na-achụ ndị Igbo si na nkenu sere onye na-achụ nnụnụ pụọ ma afa kpọọ nnụnụ na-achụ afa ka nwa efe kpalụ nri nkenu si onye na-achụ nnụnụ kpọọ nnụnụ ọ na-achụ afa ka nwa efe kpalụ nri ị na-achụ nnụnụ si he bịa ka ịchụ nnụnụ a na-achụ nnụnụ ụmụaka so na-achụ nnụnụ na mfa na-achụ nkenu nnụnụ ọnụ hafụ ha chụbịa si na na-achụ nnụnụ ha amụghị na nkenu eso ha na nnụnụ a na-achụ achụ nwe ihe iji nkenu eme adịghị eri ya eri ọ na-egbu egbu ndị dibịa na-eji ha gwọ ife eji nkenu eme nkenu wee sị onye na-achụ nnụnụ kpọọ nnụnụ a na-achụ afa na anyị na-achụ na egbe odo ya anya na-achụ na ugo na na-achụ na nduru anyị na-achụ na akpakịrị ka akọ ya afọ mmụọ ahụ nkenu ka a chaalụ m ka mkpalụ nri nna kpalụ gụrụ gị na na-achụgharị m nke eji nwe wee eme onye na-achụ nnụnụ kpọọ ya afa ka m nwefe kpalụ nri obodo ọkụ ha amụghịzi bịa ọgbawuo ejuna gbawuo agwọ gbawuo anụ ndị ọzọ na-agbawuzi ofefere ha umagana anụ ndị ọzọ dị ike ọsọ ga-agba na pọdo ndụ na-eribido egwumagana ahụ na ejuna na esu aha agwọ anụ ndị na-ekwu ofu ụdị okwu a na ya eji n'ọkụ na-agba ọzara wee hapụ ije ọgana tie nye ya ọ bịazi akụ ha ka na-enwu na-abịa egwumagana bụ aga nwayọọ nwayọọ na-aga sekem ọkụ enwudo egwumagana gbagbuo ya nke mbụ okwu a nwee ụzọ si dị mma nwee ụzọ si ha wee dị mma ọ bụrụ na ịfụ na ihe adịghị mma na-enwelu nsogbu emegharị ya ahụ ọ bụ na ịfụ na nsogbu na onye ọ na-agba ọsọ ịgbawa ọsọ ọ bụghị esi na abụ m na nna m bụ eze na m agba ọsọ abụ m nwatakịrị na agba ọsọ onwe ihe gara ịgba ọsọ ahụ rie isi ọ bụrụ oge niile edebe ahụ na otu esi wee zụ anyị na ndebe anyị na-ewe iwe ọkụ na ahịa ahụ enwe ndidi na ahịa ha ịmahụ n'otu anyị si eme ihe megide wee jee nga ihe megide wee emerụ agha ahụ na anyị na-ewe iwe ọkụ ụmụ onye ahụ iwe ọkụ ifu na onye ahụ iwe ọkụ na-enwe ya ụmụ onye ahụ ife akọ na iwe ọkụ agaghị adaba ebe emechi ọnụ kwere onwe ugwu mana isi na amaghị eji na ọkụ na-agba agụ ịhapụ ije ọga ọkụ agbagbuo ewu ọkụ agbagbuo ewu maga na foo na ọkụ na-agba agụ na-agasiri ike ka ọ maa ma ọ ya agbanahụ ọkụ a ọgwụ ụfọdụzi na-akụ nke o si dị mma bụ na ọ bụrụ onye na-eme ihe ọma ọ batagoro n'ebe ndị ọzọ na-eme ihe ọjọọ n'ebe a na-akpa ego ọkụ ebe a na-eri ọcha gbute ọsị mba na m agaghị eji na ụkọ na-akọ na be nna m wee bịaba izu ori wee bịaba igo ihe ezute n'ori wee bịa ebe a na ebe a na m ga-emechakwa nakwa na be nna m mme ihe a na nna m na-alịlị ga-egbu nna m n'ọnụ ya na m agaghị eso ha wee chụọ ụdị ego ha na-achụ na m ọtụọ inu a na ewubagara sị na agaghị eji n'ọkụ na-agba agụ wee hapụ ije ọgaranya ya na ya ndị duba ya a na-akpa ego ọkụ na lie taa nwa echi
abụrụ otu ndị be anyị si eme ya ejikwa ya mmadụ ji ejikwa ya echekwaba onwe ya mana ọ dịza na mkpa na iwu maka na ga-agba ọsọ ya gbaa ya maka ọ gbaa ọsọ ọkụ ọgbụgbo ya dozie na be mmụọ na-asị na a ga-eji ya ga na-agali ije ọgaranya o nwere mgbe ọ nwere nwa ya bụ azụwa ya n'ọgaranya na be nne nne adị mmanya adị ezigbote ịnụ akwa adị onyonyo a na-enye nne nne adị mgbe ọ ga-elu ụnụ na-akwụ olu onu na akwụkwọ ọfụ na ebe ha ụlọ akwụkwọ abatara na adịghị ndị adịji abata ebe a na onyonyo agaghị adị na oke nri agaghị adị na ga-ebutere ihe ọṅụṅụ na ihe oriri nna ị ga-ebute na ọnwụ ya ga-ebute ebe a ịzọbazi onwe gị ị gaghị asị mba mma na nkwe ebe ahụ na gịnị ejimafọ anya isi na ma imegote ma na ihe so na ndị otu a na-enweta ndị echichi ndị ụkọchukwu agwa ife ha na-agabiga wee chi ụkọchukwu ha efo na n'owu magana na iji ọgaranya ya enweghị dị n'ime n'ọgụ ụfọdụ yipụ nwa ọgaranya gị gbaa odibo na bọọ gaghị mee ka gasị na nna gị abụghị eze igbo odibo isi elu ya anị ị na-eficha akpa ụkwụ na-asa ụgbọ anị na-azụ ụlọ na-awa nkụ na-emegide eme ya arịsa ma arịsa edu ego na-epụta isi a na-ada atọ n'ebe eti ya ego bagara fọsọ na gbaa ka ọ zọpụta isi na onye nzọpụta isi na-ekwu okwechi niile daalụ ezigbo mmadụ ụmụnne m ka na-aga n'iru alo nnọọ Wisman kedu afọ anyị na ekeresi Emeka Fambo Clifford esi masara akpọ daalụ ezigbo mmadụ ọ ga-adịrị gị mma gaba n'iru okenye uhuru chiọma nwa m agazie nọ biko asị nka njụkana tupu elu oyibo ji bịa ji ete good morning good afternoon good evening biko ke ka ndị uwe si ekere egwu ekele tupu elu oyibo wee bịaba adịmma o si na-akụ ndị na-ekwu maka ya maka ndị Igbo ada asụ ofu asụsụ ụkwara ka na akwa ọ bụrụ ofu mana mba na-asụ n'onu ndị Imo na-ekene iche ndị Abịa na-ekene iche ndị Anambra na-ekenekwa iche o si na-akụ ebe isi wee too n'oge gboo ụtụtụ ọma nne m Ebolachi nne itetago ka Anambra nna m epụtakwa ụla na-apụtago ụla nna m ibinikwa ịma ndị gboo asụsụ oyibo bekee na-enwekarị mkpụrụ okwu karịa Igbo ofu mkpụrụ okwu ihe enwetagwo n'oyibo mana ịbịazịa n'Igbo ọ bụla ahịrịokwu epụtago ụla o toro ogologo ere akwụkwọ ọfụma arụ adịkwọ nna m ịgbakwa gem n'ụtụtụ a ị na-abụcha ekene o iruo n'Imo dada ibinigo epụtago ụla ụtụtụ ọma agaghị m na ebe asị n'ọhịa ka ndị Igbo niile na-ekene mana enwesịrị ehihie ọma nna m ehihie ọdụkwa mma ka wee kene ife ehihie ọdụkwa mma keke ịnọ nwayọ otu ehihie ọdụkwa mma good afternoon abụghị enweghị ntụgharị a n'Igbo ekene ndị gboo na-abụkarị ajụjụ epụtago ụla ehihie ọma ehihie ọdụkwa mma keke ka mgbede dị ekene ndị gboo na-abụkarị ajụjụ ndụ azazịa ogodo kịta aka a na-akpụ ya ịjụ ọha nne nwaanyị nzu nne nwaanyị bi n'otu nne keke ụmụaka me kee ka ndị beghị mme azụ ajụjụ ha na-aga n'ihu mbe sịrị ọ bụ na egbuo ya si n'ichie ozu ya ụzọ ka ajụjụ wee na-aga n'iru igbuo mbe ọ bụ na egbuo ya ya jụọ ajụjụ si n'ichie ozu ya ụzọ ka ajụjụ wee na-aga n'iru mbe sị na ajụ egbuo m ya sị na egbu na m na njụ ajụjụ kama nye na ozu m n'ụzọ ka onye pụta ka ajụjụ wee na-aga ka onye enyere ebe a sị na mbe ka ihe o mee na ọ jụrụ ajụjụ wee na-aga n'iru
ekele ndị Igbo na-agbakarị ajụjụ anya ka osizi na-akụ Igbo mana n'oge ọfụọ go oyibo bịaza na-agbazi mbọ ka atụgharịa ya ka ọ kwụrụ ọtọ epụta ụtụtụ ọma efugo n'oyibo ka eme good morning ya ka atụgharị n'usoro ahụ ka o wee batarịrị na tinye n'Igbo mana ụtụtụ ọma bụ asụsụ ọgbara ọfụ oyibo ka ha si wee tụgharị bịa wee webata ya mana ije na gboo ịpụtago ụra itetakwa arụ adịkwa Hello. Daalụ nnọọ nwaanyị ọma. Hello nne nnọọ. Irulu Chioma. Nwa m nke ọ dịrị gị mma. Okenye ihe m na-achọ ka ihe m chọrọ ịjụ bụ etu a na-asị. Kwuo n'afa gị kedu afọ anyị na-ebe isi afọ? Afọ m bụ Azụka. Esi m ala akpọ. Gaba n'iru Azụka. Ihe m chọrọ ịjụ bụ etu a na-asị alụmọlụ na mmadụ aha asị ya. Ngwa jụọ na ajụjụ ka anyị mara otu isi ajụ ya. Kwuo ka anyị mara ihe ị chọrọ ịma maka ya. Achọrọ m ịghọta ihe ọ pụtara n'ime Igbo anọmọlụ na mmadụ aha asị ya. Ọ dị mma. Okwu bụrụ inu ọ bụchaghị inu ka ọ bụ enwere akpaala okwu nwee ụkabụ inu nwee akụ ifo nwee inu n'onwe ya nke a akpaala okwu anyị mmụọle mmadụ ada asapụta nke okwu ọzọ na-asị onye na-asị ka edoziere mụ na mmụọ okwu na-esere ọma ihe na-ese na mmụọ ọnya mere na ọtụtụ ọgwụ ndị gboo gwọrọ na-acha ahụ mmebi sọsọ maọbụ onye gwọrọ ọgwụ ahụ ka ekwurukwa omebe ya mana ọ bụ na ikwudo onye gwọrọ ọgwụ ahụ mana ị ga-achọ dibịa ka ya ike tupu o nwee ike imebi ọgwụ ahụ onye nke mbụ gwọrọ maka ifi na ọ mara ụdị ahịhịa ọgwụ eji egwu ya na ihe mere eji egwu ya n'ebe a na wee gwa ya na ihe tiri n'ime ya ọ bịazie ihe gbasara nke o wetara gbasara na anyị mmụọ lelụ na mmadụ ada asa nwunye ịsata anyị wee napụ akwa anyị elele ọ na ịsata anyị bụ onwe anyị ilesi inye ejibile ego nnu ego mgbe ọkụ gbara nnukwu ụlọ nna unu wee chọ ka alụgharịa ewu na ego adịghị wee jebite ego na anyị wee lụtọpịa wee sị onye ahụ weta ego semse ka enyekwa ego onye dị otu a ka unu werekwa n'ụlọ mgbe a ga-ewetazi ego ahụ onye bụ ịsata anyị ahụ mmadụ na mmadụ mee ụdị ha amesị ewetakwa ego ahụ unu kwukwu otu ka mmadụ asụsụ ndị mmadụ o werekwa unu ewerekwa anyị unu mana ọ bụrụ na alụsị ka eji anyị ahụ wee kpebi okwu naanị a bụ anyị onye kwụrụ ụdọ ṅụrụ iyi alụsị wee nwụọ wee sị na alụsị nwere gị anyị ahụ ị gaghị ama ịchọ ka ije je napụta ka alụsị anyị afọ kedu ya ebido ọnọdụ kọwa alụsị ka mmụọ lere anyị ahụ oge ọ bụrụ anyị unu ji bilo ha ka ofu ogbe ọrụzie kịta ọdịzi unu mkpa ịnapụtara anyị a ndị fere alụsị ahụ amụsịkwa alụsị ndị ezinụlọ ahụ na-efe mgbe ahụ eje go ụka kịta oge e nyere alụsị anyị ahụ nwere ihe ji anyị kpọrọ mana kịta zi anyị na-agalazi ọnụ ya bụrụ anyị ga ka ngo na mba na unu wee nwe nzukọ uwe sị ka nje nwaanyị ha yi eme ka ntakpa ha anya ama nnọọ ife anyị eme na anyị anala anyị gboo aṅụ ya aṅụghị iyi iyi gboo mmadụ bụ mmadụ na a ga-ejekwa je chọọ ndị nwe arụsị ahụ ka natakwa ha anya ka ha mara ife ha yi eme ka anyị natakwa ha anya anyị iruo ike obo nna ndị nwe arụsị ahụ na ezinụlọ ahụ bụ ndị aghụghọ nọ n'ebe ahụ atụalụghị inu a sị na anyị mmụọ lele na mmadụ ada asatọ ya na alụsị ala anyị ahụ mgbe
na nwere ka anyị emezikwa ya ụnụ mazikwu na-ejekwe ha na ha kwuwe dị mmadụ na-ebu na falụs na-ejekwe na ihe anyị mara n'ebe a ka anyị na ọbụrụ mmadụ nwere ebu na falụs nke okwu ya kwuo onu ya okwu ahụ okwu aghụghọ maka na ndị Igbo sikwa na ndị nwụrụ anwụ keche ekpe ndị dị ndụ ekegharịa o nwere ife ya ihe ya ekwunwu n'anya nna gị ụgwụ na Igbo dị ọkpara mụ na nna gị bụ eze mmụọ wee megide ihe niile o mere wee nwụọ iwee dịkịta wee ndị ụfụ ndị wee bịa wee si na anyị chọrọ ka anyị ihe ekwuchite nwa ọnụ nna gị nna m biko na ndị a bịara iwe naanị ha naanị a na m amụghị ebe o si bido na ebe o si jedebe mana achọrọ inyechi ha anya ewe ọjị si na ihe mama ha ha ama m na mahịa ihe agwọta n'ọgwụ na ana na-eji sansị ihe agwachita na agịgide na nana agịga ọnụ ya bụ ka enye nje ihe nweta onwenye aka elu mgbe aka ya elu ya wetukwenye ihe ewelekwa ihe ya bụ na anị a a na-enyechi ya azụ na ndị nwe ndị gboo na-ewe n'iwe na onye nwere machọghị ili ihe mmadụ weta ya ewe ọjị awa ọjị taa ndị nwa na-ewere adị ha ọ bụrụ isiwa na anyị mmụọ ole na mmadụ adịghị asatị ya ịma na okwu ahụ abatago ya daalụ okenye ka anyị na-ekwu ọnụ mmadụ na-aba ma ito tupu anyị gbapụ ya ọsọ halo nnọọ nna anyị dịkwa mma ebe ka isi akpọ esi m isi okwe akpọ daalụ ebe isi okwe gaba n'iru ekwu solu mmụọ gbuo mmadụ solu mmadụ ji akwa ya kedu ife ọ pụtara okenye ihe ahụrụ ha akpa ala okwu ọ dịka ụdị okwu ihe anyị zute n'abalị maka ihe anyị na-esikarị odu ya bụ n'inu kama na otu ọ jụgo ya ka anyị kọwara na-aga okenye duru mmụọ je gbuo mmadụ duru mmadụ jebe ụlọ anwụ o nwere ndị n'oge gboo ihe mere eji atụrụ ebe inu a si bụ na o nwere ndị na-efe alụsị ndị alụsị dị na be ha ndị isi mmụọ ndị na-ebutere ihe na-aṅụ n'obodo o nwere ife anyị eme ebe na okwu alụsị agwa ha na anyị chọrọ alụsị dị otu a feburie sobe unu faburi ebe adọba iyi ndị na-aṅụ iyi aṅụọ ha ṅụcha unu akwa ha ụgwọ sanaba ọ bụrụ na iyi emesịa egbuo mmadụ ọ bụrụ na onye iyi mechaziri gbuo bụ ọgụ ya nwoke ndị a butere iyi ahụ ọ bụrụ na megide ọ bụrụ na iyi mechaziri maka na ịgọ ọgụ ada agwụ oge mgbe eji wee n'iyi agụbaghị ọgọ efesi agọzi ọgọ ka ṅụsi goyi wee metụta nna iyi eze alụsị ahụ onye nwa butere iyi eji wee aṅụ ọnwụ wee dị oru echi bụrụ egwu jebe akwa ọgọ na-akụ na-atamụ si anụ ọhịa mmụọ ọbịa ọgwụgwọ ha butere iyi ya gburu mmadụ duru mmụọ gbuo mmadụ duru mmadụ jee ụlọ akwa buru egwu bute mmanya bute ihe niile bịa mana ngọ dutekwa alụsị aṅụ ọnwụ a wee dapụta oge ụfọdụ efo ndị okwu ite ya bụ ọnọdụ n'ọhịa kụọ aka ọgbọta n'ụzọ jụọ ọdọ onye na-akụ efugo n'ime ọhịa kụọ aka kpakpakpakpakpakpakpọtasị onye na-akọ aka dawn kụọ aka n'ime ọhịa napụta n'ụzọ jụọ onye na-akụ ọtụtụ mgbe ọ nkwa inu ndị gboo sịrị na onye zuru ohi soro na-achọ ihe efu na-ada afụnata ha na-achọ onye zuru ihe soro na-achọ ihe efuru unu o nwere ihe ga-eme ka ifu ha na-achọ achọla ya na-abịa n'aka nri zobikwuo ya n'aka mgbe a chọbịa n'aka ewuje n'aka nri enweghị ihe eme ka ịtụwa uche onye zuru ihe soro na-achọ ị nwere ike ifu ha na-achọ duru mmụọ gbuo mmadụ duru mmadụ jee ụlọ ọnwụ oge ụfọdụ ịfụ ihe ama onye a na-aya
ya ma onye a na-aya a na-ekpe na-agbago na-asị ihe na-emenụ nke onye bụ ihe a n'isi na-ebute a na-adịghị mma bụ na osokwa wee na-achọ ihe na-emenụ unu kwụcha na oje lekwa ọgwụ ya pụtakwa echi agbakwa ndị ekpere ga-abịa ọpụtakwa bịa nọdụ anyị na ndị anaghị abịa ka ha toolu ihe na-emenụ ọnọdụkwa ọnụkọta olu ohi na-ezu ihe a nya ya ezu ya ha abịakwa ka atụ elu otu esi wee chọta anya ezu ọnọdụkwa tokwa elu ebe a chọta ndị ya achọ ya achọpụtazi asị n'ezienụ nwoke a na-eme ihe a n'ezienụ onwe onye isi ọhịa atụ elu na-eyife soro anyị na-atụ soro anyị n'abalị soro anyị mgbe niile anyị amaghị na anyị nya oke na-ata enyi n'ime akpa duru mmụọ gbuo mmadụ duru mmadụ jee ụlọ ọnwụ achọghị ihe na-efu na besolushọ achọsị oje zuo nke ọzọ nya na-emebi nya na-edozi duru mmụọ gbuo mmadụ duru mmadụ jee okenye ka anyị kpafe ịkụzi ofu onye alo okenye uhuruchiọma nwa m abụ m Oriakụ Nchedo Ọba esi m tere ịnọkọta igwe okwu gị gbanyụnatị ahụ ekpunyela m Oriakụ Nchedo Ọba ka m bụ gaba n'iru Oriakụ Nchedo Ọba gaba n'iru biko o nwere elu nchọchị kọwara m nke a na-asị atụ ọrụ ọmara asọrọ obodo esi n'ọhịa o nwekwara ọzọkwa nke a ofu ka ya ewe ofu ka ya ewe ya tọzi ya uwe okorobịa zata dị nne atala ọgbara obodo obodo okwu a na-anụ dada obodo na onye a na-agwa o nwere ụzọ dị iche iche si adụ mmadụ ọdụ eji anya adụ mmadụ ọdụ eji ọnụ adụ mmadụ ọdụ eji mkpịsị aka adụ mmadụ ọdụ eji ịlụ aka o nweghị ịlụ aka na ịnụ ịlụgharị gị ofu ihe aka egwuke ịlụgharị gị aka gosighị ebe enile onye ahụ anụ ihe gị na nne gị ji aga ụlụgharị aka n'ini ozu ebe eni nwafọ aha anụ ihe wee daa n'ube wee nwụọ oge ị na-afụ gị n'enu ube nne gị na gị ọlụgharị aka dị nni ozu nwafọ o kwuchagokwu ihe ọ chọrọ okwusigo wee sị na na-abụ ọ bụ na-achịkọta ya ọnụ otu a ya maazị agwalụ atụile ọnụ otu a ya atụala ọmalụ icheze ka akọwabalụ gị ya nọwa ya anị kwugide ka chifuo oge obodo efi ya dị atụala ọmalụ bụ onye mma ife onye na-aghọta inu na-aghọta okwu mana ịtụọla ofeke bụ onye nwekwa uche mana uche gị ga ha ezu nwe anya nwee imi nwe ọkpa mana ọ kwụtazia n'ọgbọ ofu ọkụ ịkọwabalị onye na-atụ ọ na-efe isi ụwa ire wee mara ihe ị na-agwa ya o nwere onye ahụ ịtabi anya ọpụ onye ọbịa bịa na be gị na-atabi anya nne m ị na-atabi m anya achọrọ m ịnọ ebe na sị mba dị mụ na achọrọ m ịba achọrọ m ịnọ ifele emegbu onye ahụ nwa ofeke dị egwu mana ọ nwere nwa gị ga-abụ ịtatabie ya anya ha nche odokoro ụmụnne ha banye ikwu ọ na-adị mma nke enwe ọmalụ ofeke ada adị mma inwe n'ụlọ na mma na ndị n'ala okeja anyị na-ekene n'ụzọ pụrụ iche ụmụnne m anyị na-ekene ọbụla gala ntị n'ụzọ iche a na-asị na ọ ga-adịrịrị gị mma akwa enyi ga-abụ isi oche